na-ege ntị nke na-eme taa anyị awụchala na gwam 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 eo ụlọ ahụlanụ anyị apịa na ya ụka kpọrọ na ya ụka kpọrọ na ya ụka bịa na-asịrịnụ ka ekuni si eme Lagos ka ekuni si eme taa gwam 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 eyi ọ eziokwu taa ụbọchị anyị na-egwu egwuregwu Igbo dị iche iche anyị na-ala nnọọ n'asụsụ Igbo lamie siri ime asụsụ Igbo gbakapụta kpọrọ unu gaa nnọọ mgbe ụwa anyị eji ya na-egwurịta nwa egwuregwu taa ihe dị iche iche ga-apụtara unu taa ihe dị iche iche ga-apụtara unu taa sị ka anyị ji ajiji marịta ahụ dịrị njikere ịkpọ anyị n'ekwentị ka anyị na unu wee soro kwuo okwu ghọtara unu ga-adị njikere ịkpọ anyị n'ekwentị amụ Maazị JP mana ụmụaka ndị m tọrọ atọ kpọọnụ m dede o ụnyaahụ kwara anwa kpọọ m Maazị JP ka a ga-asị na mụ na ya wee biri maka ndị wụkwanụ ndị mụ na ha wee biri onye ọbụla sọrọ gị kpọọ m mana tinye ya Maazị gị etikwa ya JP maka ndị nne na nna ndị tọrọ m atọ ndị mụrụ m amụ nwa unu nwoke Maazị JP unu amarala ka o si wee na-aga mụ na nwaka ego kwesịrị na ebe a mana nwaka ego na-abịa ya wụ na ọwụ naanị m nọ ọ nọ na mmụọ soro m na-abịa nnọọ na-echekwa unu ga-anụ olu ya n'oge na-adịghị anya anyị soro unu mekọta so taa gwam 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 unu dịkwa njikere ele egwuregwu ndị unu chọrọ ka anyị na unu soro gwuo taa unu na-ama enwere ndị ke m ji bịa anyị awụpụtachara unu usoro na-agba egwu sịnụ ka anyị ga-agbaratụ nwa obere egwu ntakịrị nlọta ma gwa unu usoro dị iche iche anyị ga-esi wee mee ya ma gwa unu usoro dị iche iche anyị ga-esi wee mee ya anyị garighala lọta menyu na akara ekwentị onye ọbụla na-akpọ kịta ọwụ unu ga na-akpọ nnọọ onye kpọọ ma gwa ihe ọ ga-emere m ya meghala ya ịnweta ya anyị awara gị aka ị na-enwetakwana ya mana ka m si onye na-eme obi m adịcha mma in this area na ịghọta so ka anyị gbaratụ na obere egwu P-Square na Rick Ross Beautiful onyinye nke a remix ya anyị ereta nwa obere egwu nnọọ lọpụtaghala anyị awụba njem gwam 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 egwuregwu Igbo ndewonu abatala m n'ọgbọ enu Maazị JP abatala m akwa ịhụrụ taa mụ na unu na-akpọ ya gị na-aza m na-atụ ya gị na-aza m maka na ị na-aza m otu m si chọọ eji m ụtalị m ga-apịa so taa unu amarala ka anyị si eme agbanyeghị na ọ dịkwa ka otu nkume ọ gbajiri mana anyị nọ ya ụbọchị taa anyị na-ebido na mbụ na ụfọdụ okwu bekee a na-enwe n'Igbo ịma ọtụtụ ogo na-asị Igbo ezu ezu mana nke bụ eziokwu na Igbo zuru ezu zuzuo nnọọ a na-anụ ya nye ọbụla a na-asụ Igbo na-anụ nye ọbụla a na-asụ Igbo na-anụ ngwa nke mbụ na taa wụrụ gịnị anyị ga-eleba anya na ihe gbasara ụlọikpe issues court of law ụlọikpe ịma apụta sị na enwere ebe ị ga-asụ Igbo gị tinye nwa bekee maka na Igbo ezu ịmụ mụ na onwe m na-ekwu Igbo a na-atagheri ọnụ maka na akwụkwọ ụta aka unu na-esi atagheri ọnụ ma unu chi sụ bekee unu sụwa Igbo chi iti ya bekee ke ndị ọcha na-akpọ kpọọ ya n'Igbo tupu ga-asa eke ndị ọcha na-akpọ ngwa ka anyị gbapụ ya ọsọ mkpọ n'Igbo ma tụgharịa ya na bekee ma ọ mkpọ ya na bekee ma tụgharịa ya n'Igbo tọwụlụ si adị unu ga-aghọta nnọọ ihe nkwu gị nke mbụ wụ George onye chesi gị si de George sịrị ọkaikpe George ọkaikpe lọya ọkaiwu customary court ụlọikpe ọdịnala customary court magistrate court ụlọikpe mmaaka ịma na eze marakwa kwụrụmbet ịma aka ụlọikpe mmaaka high court ụlọikpe ukwu the bigger court the higher court ụlọikpe ukwu appeal court ụlọikpe mkpegharị
ị gaa na high court ha kpee ya ihe ha kpere na-amasị gị gaa ka ikpegharịa ya mana ozi na ụlọikpe ukwu a high court ka ị ga-agazi n'ụlọikpe mkpegharị appeal court to appeal the case. Supreme Court ụlọikpe mkpebi nke ha kwuru ụkpọm nwekwa ihe ọzọ nọ n'elu ya ọwụ ekwughala ya ọgwụla. Ụlọikpe mkpebi ikpe gị ruo na Supreme Court ma ụlọikpe mkpebi ọkaikpe nọ nga ahụ si na ọwụ taa ka ọ dị enwekwa ebe ọzọ na-aga ọgwụla. Summons oku ikpe oku akpọrọ gị oku maka ikpe. He was summoned akpọrọ ya oku ikpe. Subpoena oku aka ọkụ gbata iwu dị subpoena ma oku aka ọkụ na ebe ọbụla ị nọ enyeghala gị akwa ahụ ọsọkwa gị nọrọ n'ute ọrịa a ga-ekwu gị aga n'ụlọ ikpe ka ị ga aza ihe akpọrọ gị. Accusation unu amarana na ọwa ebubo. Defense agọ ọ na-agọ na ọwụ ihe o mere ọ na-agọ nwoke ahụ na-agọ na ọwụ ihe o mere. Plaintiff ọtụọmụ ma na-abịa n'ọgbakọ ọha obodo enwere ga-abịaba aha aga ọmụ nye gị ya mechi ikwu okwu mechi ịgọna ihe eboro gị ma ọwụ ya atụọ gị ọmụ ya na bekee ọtụọmụ plaintiff. Nke ọzọ dịkwa ka ya wụrụ accused onye ebugidere ihe the accused ya wụkwanụ ịchọzi ikpe ya na nke mana ịma na accused ga-abịa n'si na ọwụ a Igbo akpọ ya onye agọ ọ ga-agọ onye ga-abịa ego ma ị ga-abịa gị sị ọ gị wawa onye gburu nwoke a adị m guilty or not guilty is not accused onye agọ. Prosecuting lawyer ọkaiwu mkpegide ọ ya wụ onye ọkaiwu ga-eso ibulite okwu gị ma ya ma tụgidere gị asị ma eboro gị ebubo. Ọkaiwu mkpechite defense lawyer ọkaiwu mkpechite. Myigharị adjournment ikpe ahụ eyigharịrị ya adjournment. Ihe ebe affidavit iyi ebe affidavit ngwa ka nke agba ya na nke gbara ya ọsọ nshinishi kpọchapụ ha niile ọzọ ka onye na-anụ ya nụrụ ya ụmụ ụgbọ aka na-abata bụ isoro anyị isi ugbo a nụrụ ya ma nshinishi kparịa ya. Nke mbụ ọkaikpe jọji ọkaiwu lọya ụlọikpe ọdịnala customary court ụlọikpe mmaaka magistrate court ụlọikpe ukwu high court ụlọikpe mkpegharị appeal court ụlọikpe mkpebi supreme court oku ikpe summons oku aka ọkụ subpoena ebubo accusation agọ defense ọtụọmụ plaintiff onye agọ accused ọkaiwu mkpegide prosecuting lawyer ọkaiwu mkpechite defense lawyer. Myigharị adjournment ihe ebe affidavit otu akọ ha n'ọnụ ebe a taa ebe a ka a ga-akwụsị na nke ihe gbasara ọtụtụ okwu ndị nọ na okwu Igbo nọ na bekee. Anyị ga-agbaratụ n'onwe obere egwu lọta aga m emepe akara ekwentị unu ga-akpọ jiji mụnụ na-akpatarịa unu kpọọ ngwa unu ka unu ga-ese eme. Akara unu ga-akpọkwa anyị bụ 08182426591 08182426591. anyị bụ unu ga-akpọ anyị unu chọkwa izitere anyị ozi na WhatsApp unu akpọ na 08180089933 ka mkpọkwa ya ọzọ 08180089933 mana unu chi ịkpọ anyị akpọ ganga ga-akpọ anyị na 08182426591. aga m abịa ga gbarata egwu nlọta anyị nụ na-adọbiri ya ka anyị gbarata nụ Hustlers Anthem Dr. Mighty. anyị awụlatala agba ọcha egwu niile otochido anyị n'obi taa anyị agaala ala sịnụ ka anyị nụnụ kparatụ gbagaratụ ahụ
unu echefukwala na anyị nọkwa na ikuku, anyị na Facebook, na anyị nọ na Nganga Igbo, abịa na WhatsApp, Instagram, anyị nọ na Nganga Radio, abịa na Twitter, Nganga Radio. Unu chọkwa anyị na YouTube, anyị na Nganga Radio kwa. Enweghị ihe unu chọ ebe unu chọrọ anyị na anyị na-anọghị ya. Unu nwere ike gaa na YouTube lere egwuregwu anyị niile dị iche iche dịka anyị mere na mbụ ya, ma ọwa ọhụrụ a ka ị na-esonye anyị na mmemme ndị a dị iche iche. Unu chọkwa iso m na Instagram, anọ m na Maazị JP unu esoro m, mana ụbọchị taa mụ na unu ga na-akpọ, ọ ga-adị m mma n'ọnụ unu wepụtara ekwentị unu dosacha ya ebe niile na-apị m n'igwe ma m sị hala unu ozuo bidonu. Akara ekwentị unu ga-akpọkwa anyị na 08182426591. Ngwa taa anyị abaa, unu ga-emere m ntụgharị, mere m ilu Igbo. Anyị mechaa ntụgharị na ilu Igbo, anyị aga na gwam gwam gwam. Ịkpọ na ntụgharị taa, gị họrọ ofu akara ya, ụmụ akara mbụ, nke abụọ ma nke atọ, sọsọ akara atọ ihe anyị wepụtara taa. Ngụpụtara gị na okwu Bekee ga-atụgharị ya n'Igbo. Ngụpụta ya n'okwu Bekee ga-atụgharị ya n'Igbo. Unu amara ka o si wee na-aga ya wụ. Ana m eche unu, ngwa were na ekwentị unu na-apị. Mgbe ahụ anyị nọ ụlọ akwụkwọ ọta akara ma ndị nke ọzọ, a ga-anọ mgbe ahụ onye nkụzi na-akụzi ihe, o nwere ike ya erewe ure depụta ajụjụ ndị ọ ga-ajụ. Ma mgbe ahụ edepụtala ajụjụ ndị a ga-ajụ, ewepụta ụtalị. Onye ọbụla dara ya nsogbu dị, ịda ya nsogbu dị, maka na otu o si wee dị, a na-ahụ anyị nwa ndị na-anọ n'azụ azụ dịka ndị iti. Anyị ọkwanụ ụmụ ndị nkụzi mgbe ahụ anyị aga n'azụ gaga nọrọ, ajụ anyị eweli aka rachapụ ya. Unu chere na ngaziri na m dara ya daa m ya. Enwere ekwentị anyị. Hello, ndewo. Batago na gwam gwam gwam. Kedu aha gị, ka ebe ibi? Chidebube, biko pụtụnụ na ekwentị gị, na akara ekwentị gị, pụtụ n'akụkụ ebe ahụ. Pụtụ. Ngwa, anyị nọ na ntụgharị, ị ga-ahọrọ ofu. Aka na m anụkwa ụda ya. Pụtụ nwanne ọma, pụtụ. Chi were nke mbụ. Ngwa, ịma ihe ị ga-emere m ugbu a? Pukeje pụọ nnọọ n'akụkụ redio gị, pụwa nnọọ, pụcha kpamkpam. Ugbu a ka ị bịara nwanne m nwoke ọma, ka ebe isi na-akpọ? Isi okoko na-akpọ ya na sach. Ndị ya na sach ụzọ ọjọọ na ahụ emezekwele ya. Gọọmenti echebuga anyị n'akụkụ ebe ahụ. Ndonu ama azụtara n'ụgbọelu unu ga na-eji efe, maka na otu esi mgbere ebe ahụ enwere ebe m nọ na-agasị m na m ga-abịa n'elekere 2 ma wee ga moto na elekere 6 ụtụtụ. Mgbe m jiri ngachi ejele n'abalị, onye ahụ hapụ m lawa otu ụzọ ntakịrị. Nsogbu adị, ọ ga-adịcha mma. Isi họrọ nke mbụ. Nke mbụ si, the son is the father of the man. The son is the father of the man. Tụgharịa ya n'Igbo. The son is the father of the man. Tụgharịa ya n'Igbo. Nwa ya wụ nna. Nke ejidere gị n'ọnụ. O ji gị n'ọnụ. O ji m ọnụ. Nwa ya wụ nna nwa ya. Nna m, mba, ị ga-agba nnọọ mbọ na-ege ntị, ị ga-egewe ntị ma agwa gị ihe ọ pụtara. Ịgbalitụrụ obere mana ọwụ ya ka m chọrọ. Na-akpọ na anyị, kpọọ na anyị na 08182426591 ka anyị na unu soro gwutọpụ egwuregwu a, maka ugbu a ọ na-akpọ ọkụ. Chidebube agbalịala sị na nne ya amamụtaghị anụ ntụghọtaga ka nda nke ọbụla ọ na-ata, mana ọ taghịrị ọnụ, agbanyeghị na o metụrụ nwa obere atemptị ịgbalị ka ọ kpọlie nwa ga-agbapụta ya, mana ọ dabachaghị ụta isi chọọ. Na-akpọ na anyị ka anyị na-aga ya m nọ na-akọrọ unu mgbe ahụ. Ọ ga-ahụ antị bịa ya jụọ 2 times 2 ọ gịnị? Onye ọbụla na-eti antị. Anyị akwanụ mmiri ka enwere otu isi kpakọlata ya ọnụ, maka aga m ekwu eziokwu, enwere arụ ala na-arụ mgbe ahụ. Nna m onye nkụzi, nne m onye nkụzi. Abịa mgbe ahụ, anyị gacha akwụkwọ lọta, edosa anyị n'anwụ n'ụlọ anyị. Mụ na ụmụnne m atọ, anyị anọ n'anwụ, ya wule so na line ọma nke atọ
nwanne anyị nwaanyị wu nke ikpeazụ ya nọrọ ma nọrọ nke tọrọ ma nọrọ m n'azụ ọpara ndị ma nọrọ n'isi nna m ya sị ngwa sapịa akwụkwọ gị anyị ga-akwụ ọtọ nga ahụ anyị nọ gwa nna anyị ihe niile a kụziri n'ụlọ akwụkwọ esi ahụ akọcha ya anyị abaa ị na-akọta ya ụtalị mkpam ya hụ anyị baa mgbe ahụ anyị nri anyị erie bịa saa ahụ zụrụtụ nwa obere ike buru akwụkwọ a ga-agụgide akwụkwọ ruo mgbe ụra ji buru gị n'abalị ga-alaba anyị ga-amata na ihe agakwa na skuul edekwa siriọs anyị agakwa na skuul anyị ji egwuregwu ebe nna m buru skuul bulata n'ụlọ anyị nwezi gwuo egwuregwu n'ụlọ akwụkwọ a na-ahụ anyị mgbaghasị ndị iti abịarụzie asị anyị kee ajụ ajụjụ anyị a ga-eweli aka adị ma ndị na-eweli aka wụ ndị ama ama wụ ndị ga-ada ya antị bịazi asị ngịwa zaa ya mza ya mgbe ahụ ụmụ akwụkwọ ibe m na-ele m sị ewo weli aka mana ọ zatara ya anyị ahụ otu ụbọchị si aga anyị gara agbaratụ obere egwu oku unu na-abata m na-aza m na-ekwu unu echefukwele na nọmba anyị 08182426591 ihe anyị na-eme kịta bụ gwam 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 and akara anyị nọ na ya na-awụ ntụgharị ikpe ọmụ ma agwa gị okwu bekee dị ntakịrị ị ga-atụgharịrị m n'Igbo anyị mechaghala nke ahụ anyị agafee n'ilu Igbo anyị mechaghala ilu Igbo anyị agafee na gwam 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 nke we ya ngwanụ sịnụ ka anyị gbaratụ isi ego Fino ọ sị ị gara afụ dị mkpa ị na-esi ego Toto gaga etete nwe ọnwụ akara vendel dawa Meduguri azụmangala Plateau ụmụ Igbo ihe na-atọ m na ụmụ Igbo m nọ nwoke Igbo chọọ ịtụ nwaanyị aha mịmịkpọkpọ ma ọmịyo obebiyo ya na-atọ ọsọsọ anyị wụ ndị Igbo ma ụta a na-esi eji aha etupu mmadụ tupu gị ga-eme ihe ị na-achọghị ime because we are many good JP dị many good mgbanụ na-akpọ na anyị na 08182426591 anyị ka nọkwa na gwam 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 unu gara emere anyị ntụgharị ka unu ochege mgbe m gafere n'ilu ngwa ụta ga-eche m ya ugbu a ka ọnwa ike daba ọfụma ịkpọọ m gị sị m na ị chọrọ ime ntụgharị ma ọ na ị chọrọ ime ilu Igbo ma ọ na ị chọrọ gwam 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 nke ọbụla i kwuru ma agwa gị aga m ekwe nkwezie ga-ahọrọ akara nke ị chọrọ ma agụpụtara gị m gụpụtara gị ya gị tụgharịa ya ma ọ gị zaa ya ma ọ gị kọwaa ihe ọ pụtara ngwa na na-akpọ ana m eche unu ka anyị na-agbarakwa nwa obere egwu nke ugbu a sị ụmụ obili Igbo si na nke awụ kọlchọ onye amụma sị anyị gbara ụmụ nwaanyị ọsọ anyị ga-agbara ụmụ nwaanyị ọsọ mana o dipendịrị ha ji agba dị ọsọ ndewo ka afa gị ka ebisi akpọ ndewo afa m bụ Blessing ka ebisi akpọ anyị esi m Ikoyi Blessing nke chọrọ ịhọrọ wụ ntụgharị ka ọwụ ilu Igbo ka ọwụ gwam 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 mana ọ ya adịbụ mma ma i were ntụgharị ngwa họrọ n'otu akara ịhụ na mmadụ ahọrọla nke mgbe agbanyeghị na ọ dara ya mana ọ fọrọ abụọ họrọ nke abụọ ma nke atọ nke atọ oke na bekee ọ sị he who has eaten an egg has eaten a full chicken. He who has eaten an egg has eaten a full chicken. Ka ihe ọ pụtara n'Igbo? He who has eaten an egg. Pigeon say person don't chop egg, don't chop chicken. He who has eaten an egg has eaten a full chicken. Onye metụrụ ihe ọnụ. Oh, Blessing egbuo m. Bele chere m agwa gị asịkwa m ịma bekee kpọrọ translation nke na-eme ugbu a transliteration mba ihe ọ pụtara na direct meaning kọwaa ya ozugbo n'ọkụ ngwa ahụla m na nke atara ga-akpụ ngwa ele eche ihe ọzọ n'ihe dịka ilu ma ọ bụ gwam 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 oke nye m ilu Igbo ka m nwa ilu Igbo ngwa ọ dị akara 6 ngwa họrọ ofu site n'otu ruo n'6 ọ gị onye mbụ nke mbụ Igbo sị n'aka gbajie igwe osisi achịrị obi n'aka kọwara m ihe ọ pụtara aka gbajie igwe osisi achịrị obi n'aka aka gbajie igwe gbem osisi achịrị obi n'aka aka gbajie igwe osisi achịrị obi n'aka nsogbu adịghị nwanne m nwaanyị ị ga na-ege anyị mgbe aga m agụpụtara gị ihe anyị na-epụtara nọrọ nnọọ na-ege
nọrọ na-ege nwanne anyị nwaanyị obi amapụli ọ sị hei nke a nwekwara ka ọ dị o biko na-akpọkwala anyị na 081851082426591. Hello. Ndewo kedu afa gị ka ebisa akpọ? Aha m bụ Oluchi. Esi m Benin State na-akpọ. Ọla ebebe ga ọlị adị m mma ka o si emebe unu. Anyị nọkwa nnọọ na-ekiri ka ihe si na-aga. Ọ ga-adịchara ndị Igbo mma nnọọ. Ọlị ngwanụ anyị nọ na ntụgharị nọrọ n'ilu Igbo nọrọ na gwam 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 họrọ nke ị chọrọ ime ka m gụpụtara gị họrọ akara nke ị chọrọ anyị aga kpọpụtara gị ihe ọ pụtara ngwa nwanụ ntụgharị mmadụ ahọrọla nke mbụ họrọ nke atọ ihe n'ọzụnụ nke abụọ. Ọ sị wisdom is a bag everyone carries his own. Wisdom is a bag everyone carries his own. Nke atọ ga-amụ ọ dị ka ya azata nka. Uche wa akpa onye ọbụla bụ nke ya. Nwada dị mma che ma wụpụrụ gị aka daalụ ma wụpụrụ gị aka nwada dị mma ịdị mma na ịgbalịrị daalụ o na-ege anyị nnọọ na-ege isi ka ị nwe ọzọ ngwanụ na ntụgharị nke mbụ nọ ga asị the son is the father of the man. The son is the father of the man. Yes, the son is the father of the man. Nọ nke mbụ m nyere nwanne anyị nwoke si okoko wee kpọọ mana ọ zata ya. Akwa nke a nwere ka ọ dị. Onye nkụzi anyị sị ọ dị imirimios. Nke a dị imirimios. Yes. Nwata bụ nwa nwoke ọwọd. I don't know. Nwata ahụ bụ nna nwoke ahụ. Ị gbalịrị ịkọrọ ya nnọọ otu o si kwesịrị ịdị mana enwere ihe ndị Igbo na-akpọ ya okwu Igbo ịma ebe asị wisdom is a bag everyone carries his own. Igbo asị na uche bụ akpa onye ọbụla nya nke ị nweta anyị akọrọ gị aka mana nke a ị ga-agba mbọ na-ege ntị aga m agụpụta ihe ọ pụtara tupu ụbọchị taa gaa nwanne m. Daalụ ịgbalịala daalụ ịma ụmụ ihe ndị na-eme ntụgharị wụ obodo ọbụla nwere ka ha si eche echiche ka ha si ekwu okwu ya wụ ihe mere nụ na ya wụ enwere ọtụtụ ihe ndị ị ga-ekwu na bekee che na ọwụ ihe a ka ọ pụtara n'asụsụ Igbo mana dịka omenala anyị dị unu ahụ na inyo ya enyo enwere ihe ọzọ pụtara. Nna anyị ukwu Chinua Achebe dere na Things Fall Apart onwetoshi tụgharịa uche bụ akpa unu mana ndị nna nna anyị mbụ ha mgbe ụwa mgbe elu ala ọsa ha gawa nzukọ ụmụnna ha eburu akpa ahụ ọjị na anọ ya ntụ ma nzu na chọkụ na ihe ndị ọzọ na anọ ya iko mmanya na anọ ya ha chọkwa ha eti ya ayọrị mgbe a na-eji ego ayọrị emekọta ihe. Mgbe ahụ anụmanụ nọ n'ụlọ a na-eji ahụ ya anyakpọrọ arụ akpa wee ewu kama Chinua Achebe ga-asịzi na uche bụ akpa ya sị that wisdom is a goat skin bag ifokosi tụgharịa ya ka ọ daba n'omenala ndị Igbo. Enwere nọ n'ekwentị anyị. Hello kedu afa gị ka ebisa akpọ? Ọ dapụrụ adapụ. Unu ghọtara ka m si wee na-akọwa ihe a ya wụ na ọtụtụ obodo niile dị iche iche nwere ka ha si eche echiche ka ha si eme ihe ya wụ ihe otu aka o si wee dị ya mkpọ gị na ntụgharị ma ngwa gị ihe ga-atụgharị ga-echebara otu ndị Igbo si eche echiche. Anyị ga-agbaratụ n'onwe obere egwu nke a sị na aha ya pịnọ pịnọ anyị gbaratụ pịnọ pịnọ mbata ma agụ na ihe ndị ọ pụtara. Engwa magụwa onye m abatala n'afọ ihu kpụrụkpụrụ maka ihe mere n'ụzọ. Baby, I give you my word, I will never let you down. Iji m na obi m pịnọ nwa m ndo ebekatala m akwata bechi akwa onwe kai mbanụ ihe ụzọ a na-alụ na-eme ọ dị mfe ọ dị mfe mmadụ nọkata ọ dị ka isizi alata Lagos
ihe anya m fụrụ taa ndo nwanne ọnụ m mgbe ị gwara m nne ebe m sị nke ejidela emebe m na mbụ eweli iwe obodo na-atụgharị eweli iwe ịma ụmụ ihe ndị ụwa ndị a na-eme asị ofu ụbọchị ka akụkọ na-ebido oyibo asọ wee dey begins a story. Do you understand? So ihe a na-arụ anyị ma na otu a ka ihe gara ọsọkwa gị pụta n'oge ya jide gị o jidele gị ị ga-awụ na akwa wụba na mmiri mịa anụ menu gburugburu in fact ihe m chọziri iji wee pụta ozi private jet ndo ị ga-azụ ya n'aha Jizọs ami ise eyo ụna nwa aka ị ga-abatago obodo na-adị ụtọ ebe niile na-adị ụmụ Igbo ngwa kpọpụta anyị ngwa achọrọ m onye ga-akpọ anyị ugbu a onye ọbụla kpọrọ anyị na mbụ ugbu a na anyị ga-asịrị m egosi ya wetuo obi ya ndo maka na Hold-up Lagos jidere ego n'ụzọ ya na-achọ ibe akwa biko kwenyere m obi aṅụrị onye kpọọ ya sịrị bịa ego ndo tupu ya agawa ngwa kpọọ anyị na 08182426591 nwaanyị ọma ji n'olu ọma ga na-atọ ụtọ ji kpọọ ya ka ndị Igbo nụrụ ya ka m jirezie nke a wee kuru mmiri ṅụọ n'ihe mere m taa ngwa 08182426591 o nwere ndị na-asị na m na-akpọ ihe a ọsịsọ ka m werezie ohere a wee kpọọ ya obere 08182426591 hụrụ ozugbo ị kpọrọ anyị mmadụ abata ehihie ọma hello nwanne welite n'olu gị ka anyị na-ebisa akpọ ọkwa na nganga redio ka ị nọ ihe a welite olu gị nwanne ndewo sịrịnụ m ego ndo si ego ndo na ewezila iwe ego ndo nwanne ka afa gị ka ebisa akpọ anụ m isi ya ebe Ogun Steeti. Unu arụcha ebe a ngwa họrọ nke ka ị na-eme anyị nọ na mba apụọla m na ntụgharị maka na ụzọ ha atọ mmadụ azachala ya ngwa họrọ ma ọ bụ ilu Igbo ka ọ gwam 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 ka ị chọrọ ime ịhọrọ hala nke ị chọrọ ime ma gụpụtara gị akara nke ị chọrọ gwam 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 gwe nwere akara site n'otu akara ruo n'akara ise ngwa họrọ ofu akara ka m gwa gị ihe ị ga-azara m ele nke ị na-ahọrọ nke mbụ kọ nke abụọ kọ nke atọ ka m gụpụtara gị ihe nọ na ya nke atọ Igbo si gwam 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 gwa m ihe na-eji ikpere aga ubi ihe na-eji ikpere aga ubi gwam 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 o ji ikpere aga ubi ubi ọrụ ọ na-eji ikpere aga ọrụ nwa Igbo ka ewo sị ka ewụpụrụ gị aka nwa Igbo ka ewo nwa afọ Igbo daalụ nwanne m nwoke ọma ịchọ inwe ilu anyị sịwala maka na nwetara nke a ilu ngwalụ ngwa họrọ mmadụ ahọrọla nke abụọ ngwa họrọ otu akara ma nke atọ ma nke anọ ma nke isi ma nke isii nke atọ Igbo si onye gburu dibịa na-agwọrọ ya nshi ndị na-agwọrọ ya nshi ha anwụchaala ka ihe ọ pụtara onye gburu dibịa na-agwọrọ ya nshi ndị na-agwọrọ ya nshi ha anwụchaala kọwatụ anyị ihe ọ pụtara agwara m gị agwa na nke a tọrọ bishọp ndo eweli iwe nwanna ngwa gị wee ntị ị ga-anụ ihe ọ pụtara iji ịma Igbo si ekele onye na-agwa akịdị ya agwọta ọzọ mana ya kwa na nke ahụ ọ gwọrọ n'ikpeazụ nke ngwụcha kpamkpam ikele ya ọ gwụla nụ ehihie ọma hello ehihie ọma nwaanyị akpọgo gị taa blessing akpọgo ka ihe wa aha gị nwaanyị ọma aha m bụ Georgina Nneji oluga ma ọwụ ma nke oluga ọsọka oluga atọpịara ntị ka ebe isi akpọ ka akpọrọ gị aka mana nke a wụ izuzu isi akpọ ezigbo nwaanyị anyị ga-akpọ ngwa nara ịkwa aka oshigbo na-akpọ ngwa họrọ ngwa chere na tupu gị ahọrọ Jọji ịlụọla di
ha ịchọwago nwa yawo ihe m ji jụọ gị o ebere na-emere m di gị ya awụ oli na-eje eme ya na-ewepụta okpo mgbe ọla achọ iwere gị ọ dịdị m ụtọ na anụrụ m asụsụ anyị atụrụ anyị otego mgbe atụrụ anyị ngwa na-abịakwa na nzukọ anyị daalụ ụbọchị Tuesday na Thursday ga-echebiri anyị na n'ala ụbọchị Satọde ga-echebiri anyị na gwam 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 o nsogbu adịghị ngwa họrọ nke chọrọ ọ ilu Igbo ka ọ gwam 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 ngwanụ nye m ilu Igbo mmadụ ewerele nke abụọ were nke atọ ngwa họrọ site n'otu akara ruo n'akara isii oke nyenụ m akara atọ nke atọ oke mmadụ ewerele nke atọ nhọrọ nke otu anọ ma ise ma ọ bụ isii ngwa nyenụ m nke anọ Igbo sị na adịna mma ekpetere n'ikpe abụghị ezigbo ya edemma ekpetere n'ikpe abụghị ezigbo edemma ka ihe ọ pụtara nke atọ ọchịala ọ dịka ọmụsịsa ya nke a ewo olee otu m ga-esi tinye ọsọ gị tinye ya na bekee nsogbu anọ amakwaghị m nke a but achọburu m ịsụ ka inye m ntụgharị nke a ga-asụ n'olu bekee atụgharị ya n'Igbo ngwa ka m nye gị nke mbụ onye ọbụla na-ada ya m ga-ekpuchi anya nye gị ugbu a maka na ihe a mbụ gị ịkpọ anya ihe ọbụla ị chọrọ taa ga-emere gị ka obi dị gị mma ngwa were the son is the father of the man. The son is the father of the man. The son is the father of the man. Tụgharịa n'Igbo. Nwa nwoke bụ nna nwoke ahụ. Ịgbalịrị mana e nwere ihe anyị na-achọ. Amakụrụ gị aka o n'eziokwu amakụrụ gị aka. Amakụrụ gị aka mana enwere dịka m nọ na-akọwa mgbe a tupu na-akpọwa na enwe otu omenala Igbo na-eji elebara ụmụ ihe ndị anya. Ịsụgharịrị nke isi na ama m o kwesịrị ịwụ nke ọzọ. Ịma ịsụgharị ya isi wụ iji mee ka ọ tatụ nwa obere akpụ. Mana enwere otu ndị Igbo na-esi ekwu ya dịka ịma onye lara na nka mana nsogbu anọ nwaada dị mma chebiri anyị ebe ngwụcha mmemme a ama kọwara na ihe niile ọ pụtara o nwanne m daalụ ịma eji mgbe ahụ ọ na-awụ achọ ịjụ anyị ajụjụ ahụ nna m bụ ya n'isi ọtụtụ ndị nkụzi na-emekwa ya ha were ajụjụ a atụgharịa ya isi nwaada kpọrọ anyị ma ezigbo ihe ọ chọpụtara na atụgharịrị m isi otu a ka ọ na-adị atụgharịa ya isi ka o nwee ike tatụ nwa obere akpụ ịma ya na-ata akpụ elekwana ururu ka onye nọ n'ekwentị anyị. Hello? Biko pụtụrụ n'akụkụ redio gị nwanne m. Echewazia ana m etunu redio na mete steshọn nke ahụ mbụ m na-akpọ. Ụbọchị taa amaala mma nnọọ. Ụbọchị taa amaala mma ya akọrọ anyị aka maka ya mbụ gị daalụ. Aha redio na steshọn na ogene. Hot FM 93.3. Hot FM 93.3. Mana mmemme anyị na-emewu mmemme anyị wụ nganga. Achọrọ m ilu ị chọrọ ilu ngwa họrọ mmadụ ahọrọla nke abụọ họrọ nke atọ họrọ nke anọ ngwa họrọ otu ma ise ma ọ bụ isii. Ahọrọla m nke atọ. Mmadụ ahọrọla nke atọ were ọzọ ise nọ ya isii nọ ya nke mbụ nọ ya. Oke ise. Igbo sị na nwa ogbenye puo eze ya atagbuo onye zụrụ ya. Nwa ogbenye puo eze ya atagbuo onye zụrụ ya ka ihe ọ pụtara. Oke ụfọdụ ihe ọ pụtara wụ o mere mmadụ ndị ga na-emeji mee n'ọrụ ihe ha ji betu oge ha bịa jiri ihe gawazie onye ụgwụ ha. Onye Igbo ka iwu were nnọọ were anyị akọpụrụla onye Igbo ka iwu nwaada Igbo kpọmkwem mkpakpa ịhụrụ gị iwu kpọmkwem. Daalụ mana ejikwa m ohere a na-anabata gị na aha m wụ Nkechi nyere anyị na-anabata gị na nganga redio show o nwanne m Tuesdays niile gbalị ekene gekwa anyị Tuesdays niile anyị ga na-ewedere gị anale site na
elekere otu ruo na abụọ Thursdays kwa na taa ọkwa the same time otu elekere ruo na abụọ otu a ka ọ ga na-adị mana unu amarala ka anyị si na-eme iji ngwa ka tupu anyị ele ma ga-akụbi ihe ndị a ka ele ma ga-azaratụ nwa otu onye a na-akpọ anyị n'okwu onye nọ ebe a ka afọ gị nwanne Afọ m bụ Charles, esi m Ikorodu akpọ. Charles from Ikorodu, daalụ nwanne ngwa tinye ọnụ okwu ke nke ị chọrọ ilu Igbo ka ị chọrọ gwam Mma nyedu m ilu Igbo. Nwanne ngwa ahọrọla nke mbụ họrọ nke ahọchala anyị na ọ naanị nke mbụ na nke isii fọrọ ngwa họrọ otu nke isii Igbo sị na eriri mara ngwugwu ma onye kere ya eriri ma ngwugwu ma onye kere ya ka ihe ọ pụta eriri ma ngwugwu ma onye kere ya Balie. Nke a tatụla gị obere akpụ a ga-eche nsogbu anọhụ ịma na oge na-agara ha anyị mana anyị ga-asị gị na-ege anyị ga-anụ ihe ọ pụtara anyị ga-akọwapụtara gị ugbu a Igbo ndị ọma dị mma maazị ihe anyị ga-emezi ugbu a ka anyị ga-mee ya na nkenke gwazie ha ihe ndị a pụtara ọ dị mma maka oge na-aga aga tupu anyị awụsa ọja amasị unu na ntụgharị nke mbụ si the son is the father of the man nwaada Georgina na ndị ọzọ ha gbalịrị na nzata ya mana ihe ọ pụtara n'eziokwu eziokwu na nwa nwoke bụ nna ya ịma na Igbo si nwoke tocha ya etori ibe ya kwa eziokwu onye mụtara nwa nwoke dịka ndị Igbo na-asị nne mụrụ nwaanyị mụrụ ebiri ya akwa eziokwu na nke nwoke ndị Igbo na-asị na nwa nwoke bụ nna ya maka na nna kawa ya awọ nwa ya elekọtawa ya gbawazere ọdịbò dịka nna nke abụọ sị wisdom is a bag everyone carries his own ha nwetara ya n'akpa bụ uche onye ọbụla bụ nke ya ha zatara ya nke ịtọ sị he who has eaten an egg has eaten a full chicken ntụgharị ya bụrụ na onye tara akwa eriela ofu ozu ọkụkọ ma ị na-amakwa ọ bụ ilu ndị Igbo ji akasị onwe ha obi mgbe ego na-adịghị si na onye tara akwa eriela ofu ọzọ ọkụkọ ka ekwe ihe na-ebere akwa na-eta ọkụkọ ebe a ka a ga-awụsa ọwa maka na oge na-agbapụ nwaka ego kelelu ndị Igbo ikele eme ekele anyị alaba m ga-aga abịawa gị mmiri ọkụ n'obi in fact nke ahụ ka m na-eche ka anyị mee ka ị ga-abịa mmiri ọkụ ahụ ọ dị mere ezigbo nnọọ mkpa Igbo ndị ọma na-ege anyị ntị udo dịrị unu ọnwa ọhụrụ ka anyị nọ n'ime ihe a na-asị unu happy new month na-asị ka anyị bịakwa ọzọ na anale na Tuesday ịbagonu otu elekere ruo n'elekere abụọ tupu mgbe ahụ aha nke m ka ọkwa nwaada Ego Okoro mana ịkpọ m Ego Bekee ịka dịkwa right kachi fono ọ dị mma nwaada mma nke m Maazị JP chekịtakwa na anyị nọ na Nganga redio na Twitter na Instagram nọrọkwa na Nganga Igbo na Facebook mụọ na onwe nkwanụ ịchọkwa isonye m n'Instagram soro m na Maazị JP ịchọkwa na iso nwa ka ego n'Instagram soro ya na Kego Diva KAEGODIVA isoro anyị n'Instagram ka anyị n'unu na-eme ihe ndị dị ụtọ dị aṅa maka ahụ ego tara wee bịaruo ebe a taa ama akpọrọ ihe otu egwu ga-ebe ya gbara n'ezigbo egwu bịa dị ya maka ihi ego maka ihi ụmụnne anyị ndị nwaanyị abụọ ndị akpọrọ anyị Georgina na ndị ọzọ kpọrọ anyị sị na taa awụ mbụ ha Ugochi nyere ma maka unu a ga-akpọ nwaada dị mma n'aka Oriental Brothers ndewonu ka ọ dịbe ụbọchị ọzọ